Can you explain the meaning of the oath of life? Yes, oath of life bụ ihe mmadụ nwụrụ n'ụwa ya. And I can tell you, no nwere ọtụtụ ndị nọ na the yoke of ihe ha nwụrụ n'ụwa mbụ ha. Ka mmadụ gatụ. O nwere otu nwaanyị mmara nke ọma. Ọ mụtara ụmụ. Mana ya na ụmụ ya bịa na-enwe problem. Because na o nwere ofu onye amụma ụgha ga-egboro ha mma wee sị ya na nne ha na-eme ha. Nwaanyị mụrụ ụmụ ise, ụmụ ya niile wee mee ya abandon. Ịghọtara ya? So nwaanyị a wee na-atụgharị na-ebe akwa. Na-asị etu a ka esi wee na ndị ya nọrọ. Ya wee mara ofu ọgọrọ n'ukwu wee na-ata afụfụ na-ebugharị ha mbugharị ihe ma akara. Bughachi ihe niile anwa ka e wee zụọ ụmụ ya. Ozede ka ọ sụchara ụmụ ya wee gbara aka nwa. Di efebọrọ ya. Ụmụada efebọrọ ya. Ya wee na-ebe akwa sị na ọ bụrụ etu a ka ohere ụwa dị. Ụwa ọzọ ya abịa. Nwa gbakwa ọkụ. Etu akwa dị o nwere ọtụtụ ndị kwuchara kwuo ma di nwa ndị nwụ na ha bịara di efebọrọ ha. Mee enu ma na di efebọrọ ya. O wee sị na ụwa ọzọ ya abịa ịgbakwa ọkụ. Ụfọdụ nkwa ndị nwere ihe yiri mma. Nwa ndị nkwado iyi na ụwa ọzọ ya abịa na afụfụ anya tara n'ogbenye ya kpara na ụwa ọzọ ya abịa na ya ma atazi ụdị afọ na ya akpazi ụdị ogbenye. Nwekwa ndị bụ na ha ṅụrụ iyi n'ụwa mbụ ha na ụwa ọzọ ya abịa na ha ga-abụ a priest, na ha ga-arụ ọrụ ịda azụ ndị mmadụ ndụ. Ụfọdụ ṅụrụ iyi na ha ga-abụ o nwere ike ọ bụrụ onye nwa fịara ahụ wee sị na ụwa ọzọ ya abịa na ya ga-abụ dibịa mgbọrọgwụ na mkpa ahịa ga na-enyere ndị mmadụ aka ndị na-achọ nwa ha na-amụta nwa. So ka a na-ekwu negative ka a na-ekwu positive. O nwere ndị ṅụrụ iyi na ụwa ọzọ ha ga-abịa na ọ ga-abịa ụwa dịka onye eze. Ọ bịara etu ahụ. So ya na-achọ ịkọwara gị bụ na enwere oath of life wee okwu ahụ ikwuru mgbe ị nọ n'iwe ma ọ bụ okwu ahụ ikwuru mgbe ị nọ n'ọṅụ. Ọ na-enwe high vibration. Okwu ọbụla ikwuru mgbe ị nọ n'iwe na-enwe high vibration. Okwu ọbụla ikwuru mgbe ị nọ n'ọṅụ na-enwe high vibration. So o dipendịrị nke ikwuru. Mana ọ bụrụ na ọ positive okwu ikwubiri nwa oyi na ya n'ụwa mbụ gị etekige note. The law of karma etekige note. Na adịrọ ihe deserve a ga-enye gị. Ọ bụrụ na nke dị negative, now ị nwere ihe ị ga-eme ka ị reverse ya. Ọ bụkwa na nke dị positive, o nwere ihe ị ga-eme ka ị activate ya ka ihe anyị ṅụrụ ka o bido ọrụ. Etu ọ si adịghị egota sim card. Ị ekweghị oge iji gota sim card. Yes, mana sim card ama na ọrụ tiri ime ya activate. Etu a ka ọ dị n'ihe gbasara iyi ụwa. So o nwere ihe mmadụ nwere ike ịṅụrụ ọ bụrụ na ihe na-epule na ndụ ya tiri otie deactivate ya ọ activate ya. So mana ọ dibịa gbara gị afa ndị mba afọ maka ihe gbasara iyi ụwa abụrụ mmadụ niile. Like the temple, anyị anara abụ iyi ụwa. Yes, that was the ancient old method ndị mmadụ use, but in modern world we have seen the negative side of ịbọ iyi ụwa tinye n'ọkụ na-egburu ya ihe mmenụ. Ihe anyị na-emewu ọ bụ na iyi ụwa dị positive, we activate it. Ọ bụ na nke dị negative, yes, we cancel it, deactivate it, and then superimpose it with positivity. Kama na ịma na-ekere ọrụ eke ọ bụrụ ihe onye mee onye ọbụla nwere ihe eji kpụ ya. Ọ bụrụ onye agbọrọ ọrụ because of ihe gbasara iyi ụwa ọ nwụrụ n'ụwa mbụ ya, ọ na-arụ ọrụ iyi ụwa n'ụwa ọ ya arụtị ọfụma. O nwere onye akpọrọ Messiah akpọrọ for a particular reason. O nwere ike ọ bụrụ na because of ihe ọ gabiga onye agbatara na efu onye akpọrọ ọrụ n'ihe gbasara ọmụmụ. Efu na ihe gbasara ndị nwere nsogbu ọmụmụ na ọ ga na-atụpịa dịka tụpịa ga nwere ihe ọ ya abụrụ ya. So enwere area of spirituality ụzọ mmadụ ebe mmadụ kachibụrụ ọkachamara ka m na-achịkọwa na ya. So ihe na-ekwu bụ na ọ bụrụ na ihe gbasara iyi ụwa enwere ya mana enwere onye ọ bụ ọrụ ya na ọrụ iyi ụwa anwa ọ bụrụ second to none ọ ya agarịrị. Daalụ. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Ogbuefi Ezeana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, AFA, you can as well DM him with that same number. Ogbuefi, it's nice having you here today. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world,
Mother need the privilege in this voice. May this voice you heard today break every negative yoke in your life. As you are hearing this voice, put into action, and it shall be well with you. Remain blessed.